ọhaneze ndị Igbo kekwana ntị biko na ọ si etekwana ọzọ biko nwa ebe ọ nọ kpọta ndị enyi gị kpọta ndị ọgbata obi gị bịakwanụ na Vice President ya Shattima Mbakwura ọ si na modern support ka president si na Igbo wee pụta ịnụ ya okwu cheka ngwakwa gị ọzọ gocha ntị gị ọfụma ịma na ihe aba asịrị ka m chọrọ ịkụ na president ya Vice President ya Shattima Mbakwura sila ma agwakwu n'onwe ọ chọrọ na ọ chọrọ ka president no dị support ka president Nigeria si na Igbo biko pụta maka na no ya eme ka obi ndị mmadụ dajụ kene in other ways okwulia no Igbo si na ọ chọkwu si na Igbo pụta maka na ya heal wound which mean ọnya dị ndị Igbo n'obi emelụ mgbe anụrụ ọgụ ka ama na ya adajụ kene before na asị na nna kwazi eme nje na anaghị n'azụ because enwe onye na-ada ụtọ na ọ bụ asị ka m na-asị so gee na ntị unu for the video ọ nwanne gọvanọ former governor Ekiti steeti bụ ihe shiel Fayose ọ nwanne Fayose bụ ihe shiel that video all the very very short mana gee na ntị unu kene ihe president anyị kwu unu gechazie ntị ka ịbịa bebe atụne ma gbakọ wepụ unu mara ihe me nji wee sịkwa na adị m support ihe okwu mana support chọrọ m ya in a way because na emele na ogwu cannot be trusted and end this video because do. Thank you, Vice President Shettima, for supporting presidential candidate from Southeast to compensate them for civil war. So you, where they follow APC, hear the Vice President, hear waiting in talk. In a multi-ethnic, multi-religious polity like ours, nobody can bludgeon his way to power through deceit, lies, intimidation, threats, and blackmail. You get to power by building bridges, by reaching out. I am for the emergence of a Nigerian president of Southeastern extraction. To heal Thank you, Vice President Shettima, for supporting Peter Obi. Obi Pakwaso is a done deal. Na Vice President emepere ọnụ oji eliji na ede wee kwuo okwu a ma sị na ọ mara mgbe o ji dapụ ya n'ọnụ ma sị na ọmụma ihe akwa onye mee voice note ya likili mgbe ahụ voice call ya likili mgbe ọ na-asị na ha dọrọ support of ndị Igbo na ha ma nwaanyị ndị Igbo ji wee na-achọ ịkwapụ ugwu Hausa na ndị Igbo hapụrụ ugwu Hausa nekwa ahụ na anya na ndị Yoruba wee na-eme meeting nke isi na-elesi ndị Igbo mmiri ka ha na-egolu na-amachi mmiri wee na-ala ụlọ akwa the same man mana nwe ndị na-ekwu okwu wee na-asị data na onye mmụọ chọrọ itigbu onye bụ ụzọ mee ha ọgbabala in other ways whom the gods want to buy he will first of all make them to run gaga n'isi ịghọtago so mmụọ amarọ na mmụọ etipugo Vice President anyị ala ọ na mmụọ achọghị itigbu ya because na emele na nke bụ eziokwu ka ya pụta ife unu aghọtago no na gowano unu ma gowano nke nwoke Plateau so wee nụ ọgụ mgbe ahụ na bụ ọmarọzi ka oyisi wee yọ ndị Igbo biko because ever since eziokwu pụta mgbe Babangida wepụtara akwụkwọ ya nke bụ eziokwu pụta gowano na-ezozi iru ya in shame since that time ọ na-ebigharịzi aka anụ elu ka ọ bụrụ anụ ọ bụrụ enu elu aka ana elu aka ịghọtago ọ na-akwakọ osi ebigharị aka mana amaazị m nke ihe a si dapụ Vice President anyị n'ọnụ ụna na-aghọta so ihe ọbụla ndị Igbo ji ekwesị na anara ekpuchi afọ ime aka emeli na-emela na nke bụ eziokwu ka ya pụta ife mana gezie na ntekenu emeli na-emela na ndị Hausa cannot be trusted when it comes to politics. Yes, ka agwakọ na enwe anyị nke bụ eziokwu for once asụ onye Igbo ọ bụ na ebo maka na ebo onye Igbo mala na ebugo an enemy to the system. Just for you being an Igbo alone, you will go problem with ndị mmadụ. Somebody somewhere just I like it okay for just being on Igbo. So na onye akwugodili ha yes no when ndị ya adaba na that ihe okwulu ọ dị mma yes mana sometimes anyị na-achọ ka ndị mmadụ maka ha si agwa anyị okwu na-atọ anyị ụtọ wee lata anyị
You gotta go. Just like Yamara Mihagwa and the City Boy movement, had you join one City Boy movement. I like in City Boy movement, mba. Man, and my like when exposure on the buying and waiting politics, they have to taste it. They have to taste the bitter and the sweet part of it. You gotta go. In case I decide to say about politics fully, you know that we had decided to join fully. Can have taste a taste of betrayal. Who you see where they in case he decided sabotage in the begging. You got a like on City Boy movement, but not the main support of the explosion the buying and when it comes to politics. Because I so much believe that now see an around on our faces. I know you will see this. You got to go. Bible says you cannot take what is in a strong man's hands without binding that strong man. Okabofu here akaikaneku. Sunday boy nwe exposure na politics. Ha agagide da mutakwa before ha mazia ebe ha yi channel onwe ha to. Mana whereby na ha na-eme this thing no. Or ya had a channel man like that. Man, in other way, ha na-emekwa ka preserve all their business. Because ha nisha in a totality one night working as most of them have a problem. And most of them will be distracted. You gotta go. Man, ono bu na-esi wewe enye ga ego give vote wele ha na le ha ego lie. I am in support of no labor and the City Boy nye me ego. I am really why anya. Go selection me head them no bi. Una na agota. So ibulukwa na onye Igbo. Dowe onwe gị incognito. Onwele gị enyere gị si gị gilie soli ibe gị lie. Yotago onwe nke a na-ekete soli ibe gị kete mana mgbụsị ahụ toile ndị ya atoile. Na nghọta nwanne anyị nwoke bụ Vice President. I don't know na Tinubu ya dị happy n'ihe anụ nwome mana in other ways ka o si ekwu okwu ọ na-ekwu okwu aka onye iwe na-ewe. Kedu ihe meji si gị na iwe na-ewe ya maka nwoke atọpụrụ ọnụ n'ala nwa si agba nekeneke. Because ever since I'm going to go as ya mana no she Tinubu was a Vice President ya no nya nwa just bolo carbon copy ihe ji ese photo o ya nwa bi ihe ji ese photo because na Tinubu akachisi na ha ka everybody are fighting ka mana ha ewepụta ndị be ha ngo ka ndị be ha kwuto okwu sị na nwanne ha bụ Vice President no they are fighting hard ka ha nachi ya power mana ndị ogwu adagi ya. Yotago achọrọ m ka ha daa kpụta Peter Obi banye n'ana. That is why na asịrị Peter Obi nyacha ala ha. Ugwu na like rolu na pọtọpọtọ ka ezi. Because ha rolu na pọtọpọtọ akpụta nwanne nwoke Peter Obi n'ana I will not be happy. Peter Obi bụ ofu kana onye iji eme ọnụ pọtọ ọsị gị go and verify. Ije verify ya. Mana somebody dị ka ndị ọzọ enwere ndị ọzọ enwere mkpọ ha afa. Somebody dị ka ndị ọzọ ha sị gị je verify ya. Ije dị na-eje da ma verify because ije verify ya agwụ onwe gị n'ana. Na ghọta ebe okwu m na-aga. So biko ihe anwụka Vice President a iti ikwane ya n'uche mana buli ya n'isi. Yotago asị gị iti ikwane ya n'uche dodokwa ntị gị aka ka nzie gị iti ikwane ya n'uche mana buli ya n'isi. Ibulu onye Igbo ghọta okwu ma ọfama ya ghọta ihe m na-ekwu iti ikwane ya n'uche mana buli ya n'isi. Ihe njisi gị buli ya n'isi ka nkọwazialị gị ọfama bụ na emele na emela na ndị ama nke bụ eziokwu. Ndị ama nke bụ eziokwu mana ịmasị nwu na onye ugwu pụta ka iligoro onye ugwu ama nkwe despite knowing that na ome ihe anọ dị mma mana ọma nkwe. That is why Bible ji wee say to take what is in a strong man hand you must first of all bind that strong man. Ekenekwa m unu ka ya akụcha gasịlị nke tata ka ọ dị na mbọ ọzọ.